You will regret ever touching microphone. Oh yes, it is. Ebodo ụfọdụ ndị fada na ha mụrụ nwa mụju ebe niile. Sọsọ onye abụ onye na-amụrụ nwa ekwere ọmụmụ ọ bụ virgin. That rubbish must stop. You know, I was silent over it because I'm not know ihe a na-akọ. It will be waking up from no video and then check it. I may play the full video, but I have something to say regarding this trend and I got on the Unu man on Sunday ka Fada Mbaka bebe kucha CCR reply and barely 48 hours later Mbaka takwana we fire back to Evangelist Ebuka Obi ozokwa. Despite the fact unu has not bought off, but you give the video gewe ya no mgbo kene kwa Fada Joy nwebekwa again ozokwa Fada Joy nwebe nwale ike ya then inozia gboji we kucha onweche okwu dị anga we kucha we say my brother na onye kuzi okwu asị na brother dị otu akwụla okwu unu ma na Ebuka Obi na-aza brother Ebuka Obi then o wee sịkwa afọ ndị na-asị na okporo afa o wee sịkwa ọzọ o wee sịkwa na n'inwa anwa kwukwa ndị fada okwu ọzọ you will regret ever holding the microphone. It's now officially no one na-agwa na use microphone. So now, see, let me tell you people the truth. But whether we be follower, you will admire, you will adoration, or you will Bukobi, it is now time for all hand on deck. Capture one DG controversy, me content creation. Let me tell you, it is now all hand on deck. All hand on deck. It is now time officially to pray for your men of God and those in authority. It is now time to pray for your men of God and those in authority, in the sense that now there is this word even a Maria legal pulpit. He happy Oziomi Kwesili ndi Chukwu. It will over 40 minutes. Over 40 minutes. You have a 3 hours program. It will go 1 hour plus boabu. May he go. Then you will 40 minutes plus. We address here Ebuka Obi indirectly in the sense in our Bible. You will 40 minutes address Ebuka Obi. Then we'll see another 5 minutes prophetic declaration. Then we'll see and cause a random thing before I mean 3 hours and go. See, something is wrong somewhere. Let us begin to tell ourselves the truth. I'm not after like him like him. Something is wrong somewhere. It is now your duty as a follower to make it. Do not go ahead earlier mad doing this condition now. Don't insult anybody. I keep saying it. Do not insult anybody. Your duty is a potafodi. In a nature, you have your own personal opinion. You can make your opinion, you can bring out your own ideas without a or muddy. You can do all those things, Magini. Imechaya, you will not be like okay, Chukunna. Let your will be done. In the life of so in the life of Onyedotu and the life of Onyedotu, that let your power be made manifest again and let there be peace. Because now you couldn't forget that now, okay, there are some people he cannot no longer bring down. Let me hand now give the truth too. There are some people he can no longer bring down. No one day couldn't sama kwatonguzi. And when the guy but in order to put that seed of his own deception in you again, or measure two people are now clashing head together. So when that two people are clashing head together, the news are now bagging you'll be consuming things. After consuming those things, you will now left with another option than getting na or na ke one of them. Because can look at one more can no I'm making can no long when. So because no do the bike in any video. Kabaro as much as you can to also make it. Put Fada Mbaka in your prayers. He needs our prayers now. You are asking who you could ma. You are not saying yes and can one manakagwa this thing now this has been long gone and forgotten. He made a statement whereby saying no one is the table to you. So please put him in your prayers.
kada makwana ebe a na-ekwu ofu ihe anụ nwana a lot of annoyance wee kwuo ihe a na-kwesịrị ikwu that will divide the church into two. That is my only fear. Ọ bụrụ na ọ ya ekwu okwu ka mmadụ kasị kara ịbịa Zion ka okwu ka ndị mmadụ gara ịbịa adoration lukwu echi adoration ya na-eju eju lukwu echi Zion ministry ya na-eju eju. But for the sake of the elect, for the sake of the elect, for the sake of the elect, I keep saying this thing. For the sake of the elect. Ka ide ji n'ebe a na address ya wee taa mmụọ one day onwe ha ya ekwu ni this thing na na-eme ha news are fly onwe ha in the midst of trying to the flesh is weak. One day they will be forced to say something, and by the time you cool here, if you are not able to in a church, you will hardly see 2 or 3 people now. That is my fear. That is my fear. So bikono, the continue video on Mbaka blast label could be freshly again. Unonecha kabaro subscribe on this channel. Code numbers. You will regret ever touching microphone. Oh yes, it is. Ebodo ụfọdụ ndị fada na ha mụrụ nwa mụju ebe niile sọsọ onye abụ onye na-amụrụ nwa ekwere ọmụmụ ọ bụ virgin. That rubbish must stop. You know, I was silent over it because I amadị m na ihe a na-akọ. Kedu ka ekwensu ga-eji kpalite mmadụ na-akọ ihe dị otu a? And some people are not defending. Do you know what priesthood stands for? We are under Christus capito. Because you are a virgin. The man is little. Ijeri bebere no nonso. Ndị nke ọzọ nọ n'ihu adịrọ m ka onye mmehie nke anọ n'azụ. Onye mmehie wee nọ n'azụ biko gbaghara m ahịa mee sị na ọ bụrụ ịkwụpụta na-etu ọnụ na ịbụ nke abụrụ nke abụ nke ejighọ ịdị mma nke onwe etu ọnụ. Ime ihe ga-eji mmanụ mgbe ị sịwara ya mesi na all the saints did that. Amesi a ga-eji nwayọọ dune ajọ ude na-abịara bee n'isi ụka. Ozi ọjọọ ha bụ ajọ udene. Christianity adịwara kemgbe. Ike ọra na you are a virgin. The man is little. Ijeri ikpe ekpere n'ụlọ nsọ. Ndị nke ọzọ nọ n'ihu adịrọ m ka onye mmehie nke anọ n'azụ. Onye mmehie wee nọ n'azụ biko gbaghara m ahịa mee sị na onye nke a ga eluigwe nara. Because in Matthew 1:21, his name shall be called Jesus. He has people from their sins. Because the Bible says all have sinned and falling short of God's glory. Madam man no wa na-etu ọnụ we are all sinners. Oh, you make it a name of sinners, sin and no sin ya bụ sinner. N'ezi omume gị niile. Ya gbasi ọtọ ọja afọ na ihe ọma juru na ndụ gị as ọkwa saint. N'eziwazi na ịbụ saint, agbazi atọch. Ahụ udene na nka kwụle echere ele. Ozu ogwu maga na adọchara. Ihe a na-ezo karịrị ọ nke Chukwu zokwara gị. Ịza onye nsọ. So na anyị na-ayọ Chineke ka onye anyị amara, that is the spirit of humility. Dịka m na-ekwu mgbasa ụka, Peter sị abụ m onye eyi na-echere m okwu onye njọ dịka maka inwere ike dị mma na nke a daa ya ebe a. O nwere onye nwegoro 100%. Ya mere mgbe ọ bụla nwoke ekpe na ekpere ayọcha mkpụrụ obi yọọ mgbaghara. Imetara n'uche, imete n'anya, imete n'aka, imete n'ihe ọma ị kwesịrị ime. Ị na-emerọ by your mission or commission. We are imperfect human beings. And I am man on n'otu Kristi ya saa nzukọ a
Burugamalin, one a fish pond. If was the father nation, she bring a muddy behaburu. Bone the sister and the sister, and now this go over in Hochiter. I can offer you put us in a virgin. Do you know how many virgins we have? They cannot manage the better. Okay, we have also carry virginity. Manadish, I brought them the Kubo. When you enjoy yoga, but you didn't jump more merezi mad. I just got John Morgan, was the titles cook again, true wine. That we may be one. Unity of brethren. Love. A potassium socky boy and sod, see me chill canine, Biawanke. Our popularity and fame and money was Christianity. They're not equal to Christianity. In the end, I got up here way. So I am on the Aga, one day, so give me also get winner. One day, Gabo pens up, down. That's why some of the saints will spend most of their times visiting graves of their cheta. One day it will be their own. Ụfọdụ na ọkateje pata pata ozu dọta na alarụ ya ka a na-amụ ka esi anọ n'ime ihe a maka mbọsị ọ ga-ese eti mmadụ ele ule ma ihe bụ ma ihe na-abụrụ pịatapụ ijiji agafegheriwe nwere ihe anyị bụ ọ bụrụ onwe enwe nwa shishi o jiri etu bụ ọnụ ise na ịkacha wee power ịkacha wee gift ka onye nwee which gift gịnị na gịnị gịnị na gịnị men of God a na-ezogharịzi iboto ha n'ebe ndị chọrọ ndị anaghị efe Chukwu ejide emeweze guy ịmakwa na ị na-ebu Christianity mma n'isi. There are things you don't do because you have the energy, or you don't say because you have the mouth, or you don't try because you think you have the money, or you don't communicate or command because you have the crowd. Crowd in now one day ha ga-anakwa ebe ha si bi. Ịta ọnụzi na-afụ sọ ọkwụ ọ bụla ije ụwa. Sophia ga-adịgide efu Jizọs a. Ọ bụ na ị ga-etu ọnụ Paul sị, if I must boast, I will boast in the Lord. Onye ji aya isi bụ Chineke. Ihe nje dị mma bụ Jesu mere ya. Ihe nje dị mma bụ Jesu mere ya. Akọzina Christianity nshi, ya bụ nshi na. Bible says in Psalm 11:3, foundation once destroyed, what shall the just man do? Igbo and the pastors, and the men of God, and the father and the sister. He can look for Kualua. Ah, Pukwana ga look for Kuya. Christianity is a sacred institution, bonded in love and humility and simplicity. In sacredness that is of Christ. Onye nwe ụka bụ Chukwu. Onwe nke o yere gị ekene dịrị Chukwu. Ihe yere gị enye ka ije etu ọnụ, onye yere gị were ike nara gị. Nke eji etu ọnụ bụ nke ọ bụ gị nwe ma na ọ gị tara afụ nweta ya. Ihe niile oyiye. Like mụnwa ike anaghị agwụ agwụ, nke eji ebịa tọnụ. Where I am now, where I go now, but where I so out the manje to honor ya all be Chineke kene de kwarage. Chukwu na kwara otito. Obuzo na nge etu do ọnụ chari. Unu maka nge eji na etu maka unu na back m na ekpere. Mana onye isi ọrụ bụ odogwu nọ n'ọta. JESUS. So agwazina anyị ahụ ịbụ. Ihe anyị chọrọ ịma bụ ihe Jizọs bụ. Okwu ya sị na Colossians 3:3, we are hidden in Christ. So nke bụkwa zoo ya n'ime Jizọs. Maka ọnwụ ya n'enu
ọnwụ ya mere m ma ọnwụ nwụrụ mere m ma ọnwụ ya mere m ma o apa nsọ ya gwọrọ m ọrịa ọ ya wanụ ọ bịara nwụọ n'obe si m na-aba n'ikpe amaghị m onye nsọ bịara nwụọ n'obe si m na-aba n'ikpe a ga-eji nwayọọ dune ajọ ude na-abịara bee n'isi ụka ozi ọjọọ ha bụ ajọ udene Christianity adịwara kemgbe even Jesus adụ ọnọkọta ọsị na ọ bụrụ ya nwa ga-ekwu onye ga-anọ n'aka nri na aka ekpe na papa ya maka ewere onye a na-ahụ ebi abịa n'ike Chineke nnabata Jesu nwa ya ehunata yet in John 10:30 ọ sị I and my father are in John ọrụ ma onwe m nọkwa n'ọrụ amen. So ka anyị wepụta time chụwa ajọ mmụọ I got to time advertise our personal holiness. If at all we are holy. If I only open an akolo we again and I think watch you quiet. I was saying so to time by Jesus got to know Tanakorunkwa. Need to have an incense. I from Father Banabia for we incense. All Jesus on the machicha. Ebune bless the sacrament. I saw you now. Yes, Jesus. It's not about Jesus. Philippians 2:9, Philippians 2:5, Philippians 2:6, Philippians 2:7, Philippians 2:8, Philippians 2:9, Philippians 2:10, Philippians 2:11. Us have the mind who, though he was God, humbled himself and took the form of man and became God. Because of this, of humility, said him. Verse 9 says, and came, that is above every other. So that when the name of Jesus is mentioned, verse 10 says, every knee shall bow in heaven, on earth, beneath the earth. Ma ibere dị n'okpuru ụwa ga-esekpu ma ezi o ma ajọ mmụọ ma osimiri anọ na ya will bow. What are you saying? So you don't remember virgin. If you want to be the Lord, you are not the Lord. Jesus is Lord. And we stand to purify the deified and polluted priesthood. Wherever you are from. You know, when the devil, you may not know. A boogie give for Tabiagoba. Eto amono keta. Okedebu su patika. Enas na papia pairienga. Ogabo papa ngongo papia bu okedibe. Mana church. Were ndị ama ntụ Jizọs egwu mana dibịa ka ga-atụ egwu. Ndị ama nsọpụrụ priesthood na power dị n'ụka mana ọ nke dibịa ka ha ga-asọpụrụ tụ egwu ka wee nụ nke atụwa Chukwu egwu. Mbịa kọrọ gị ebe nọ pata ike ama m ka o si bịa. Amen. So biko ife Chukwu adro easy. Let nobody poison your minds. The only person who is holy. All the reverend sisters are defiled. All the priests are defiled. Ebodo ụfọdụ ndị fada na ha mụrụ nwa mụju ebe niile. Sọsọ onye abụ onye na-amụrụ nwa ekwere ọmụmụ ọ bụ virgin. That rubbish must stop. You know, I was silent over it because I Amadam no ihe a na-akọ. Kedu
And some people are not defending. Do you know what priesthood stands for? We are alter Christus capito. We are not just alter Christus. Alter Christus capito. At that point in Psalm 116, in verse 13, when the Bible says, and we shall lift the cup of salvation. We are the uplifters of the cup of salvation, calling on God's name, lifting the chalice with the blood of Jesus by the fact of sacred ordination and consecration. When in John chapter 17, he says, Father, consecrate them by your truth. Your word is the truth. Part of this sacred consecration, somebody is called. No priest called himself. So nobody has the right to blackmail priesthood. I'm again Kitty. So that their social media defenders may attack. Try this one. I'm not know Hanako. I know I'm not social media. I'm not Hanako. I can just say, when can get it, one for the Webe Joy. Oh, God, that man. Chineke goes the choir. Or this can live for that ruby. Oh, you're going to meet you on. I live to defend the image of the church. Oh, and then I build a Mama no kwaya e paria uka Christi. Mbano. Ibulo ya nwe gini. Ahe bobo mmadụ mere gị agwa obedi nke Chukwu mere gị. Nke Chukwu tere aka. Onye nwe akwachiri akwa nwoke ga-agbara ọtọ. Mechikwa ọnụ dị anyị. Ikwuwe ọnụ. Olugo m ị ga-apụta mewe apology o. Before mmiri ama efi n'anya. Ị ga-ezipụta kparịa ndị fada niile nọ n'obodo. Kparịa ndị medical doctors niile. Kparịa Jesus Christ. Kparịa Reverend Sisters. Ibulu oye, amụrụ gị amụ ka emere gị eme. Ihe ahụ abụla amụma. In my theological dissertation, in my degree, I did my research on discernment of spirits. So, mụ ga-agwa gị na-ekwe ihe a na-emesi abịa. Dị anyị kpachakwala anya gị. Okay, ya na ha nọ n'ụlọ ewu amonobere. Ajọ mmụọ ya wee banye n'ezi mmadụ. Because na ajọ mmụọ banyeziri n'ezi mmadụ. Ajọ mmụọ wezi ezi. Ị makwa ihe a na-emegide dị ka ajọ mmụọ batara n'ime ụka. I go down in a member, I'm pastor, no father. I love everybody. You know, you put on the father, you put on the car. No, so get what they are so. If they are so, they are so. But I go what they are so. If we the crowd. Man, I'm gonna get the spirituality of crowd. It may chill again. Ihe anyị ji eto na-abụrụ crowd nọ Jesu odogwu nọ n'ọlta. Ụmụ ajọ ezi mmadụ. Ụmụ ajọ mma ha enurugo bata n'ụka. Ha enuru banye n'ime ndị kwesịrị ichekwa ụka. We are the vanguards of the church. Ọ bụ anyị kwesịrị iji na-eche ụka. It doesn't matter your denomination. Biko, ihe a mere taa kụziere mmadụ ihe ajọ mmụọ nara Jesus permission. Wee banye na business mmadụ. Onye ma nke ha nata permission bata na Nigeria. Jide economy anyị pịa. Jide security anyị pịa.
Jide political structure and pia. Jide morality in Nigeria. Piada. Onye obra na-emezi nke obuna amakwa ihe ga-emenwu. Ite go the best person now no as a president. He met Nigeria does quiz you. People have formed a new culture in their minds. Man, I will energy and wage a boat on the father. A kun and the father brought virgin Namoronwa. Fighting the kidnappers. Kidnapping a campus. Upon age is the main age. We fight a poverty. By now there will be no poverty. Upon age is the main age. Bakundi and church. We are team players with common agenda, one purpose, one intention to win souls. We are soul winners. I myself, I pray that God will make me a magnet of souls. Both denominational and interdenominational, religious and interreligious souls, gender and intergender souls, everywhere. So winning. Let us populate hellfire. Not fighting ourselves. Yeah, Satan. You take permission, but you're in business in Madu. That goes to permission. But so that when your father was even a fan of self, was secret and the other room. Yeah, I can't go such a man. No man succeed. I can't go such a use. Better repent. And then the so Queen asked, "What you going to ask?" You going to ask, and the Sarah Moku can hold her. Because I depend on Christ, I believe in the power of the Holy Spirit. Before I come out to talk, Emmanuel will go and say, "Oh yeah, I'm not alone as go ngava." No say matter no John, oh yeah, ne do muma rozoi. E gagwa jo ase, you never go on social media. Priesthood is a sacred institution. It belongs to Christ and God and the Holy Ghost. It's a holy Trinitarian possession. About the Father with the Mumwe, Oyemwe Buatono to the Ngoz. That's why Psalm 105 verse 5 says, "Touch not my anointed." Psalm 105:15. "Touch not my anointed, my prophet do no harm." Eba is to be a taker. What a priest sacrificed to be a priest. Can you try it? You can't do the seminar. Every day in the seminary, you are like sitting on a hot oven. And somebody will be there for years. And come out to receive an insult from an unnamed. So, abu na yere go yamara iyuzuro ya ewe nsogbu onye ga akara solve, you'll be held responsible. So there nike onye Chineke yere mu. And don't talk again. Ikpari kwa ndị father ọzọ. Ikpari ndị father ọzọ. You will regret ever touching microphone. Onye ziri ọrụ a. Surely it's not God, it's not Jesus, it's not the Holy Spirit. Abu na-eji ihe ahụrụ ahụ etu ọ na-ejikwa na-etu ọnụ. Ụdị ndị ka anyị bido na primary school hụba ihe ọhụụ. Each time mechekwara ya, ị ga-afụ mama nnataba anyị njetọgbọ na mission. Egwu onwe ma na-atụ m. Till today, egwu Chukwu aka na-atụ m. Mụ na-agbagote ebe a, some of the times, ma mbịa nwute. Because it's like I'm coming new every day. Ka ụmụaka bidoro ọrụ nwa na-enye aga na-efe.
Then I'm gonna few weeks to come, 30 years ago. I'm gonna catch you in a father. Come baby the Lord. Hey. Opposite catching again, Ninta the assistant works. By now, on the father in the Kali, in all this, let God be glorified. Not to you, Lord, be the glory. Oya na ekene bụ Chukwu. Ọ Chinwe ekene. Ọ bụrụ mmadụ. Ego ye Chukwu otito. It is n'ọnụ na ịkacha nwee gift. Ikwukweni ọzọ, ime chọwa ma the least gift eme ma mfọzi. Maka onye na-enye onyinye ga-ana nkwe mmadụ onyinye. Ma ọ bụrụ self no we nke inwe. So, they're very, very careful. Everybody see that we go kwa telaka o. Everybody see that. Ah yeah. Turn to Jesus. If I'm the queen on Dudo. Hallelujah. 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 So I got the rune nama. Stop confusing Christians. Confusion is of the devil. It's not a gift of God. Paul con katastasia. In Greek, it means confusion. Wants to bring distraction to the body of Christ. We can't allow it. It just as the father and the sister. Yeah, if I like the sister and the father. Oh, yeah, neighbor, Jesus. Maya go bara Jesus. King atu aka. Psalm 105 verse 15. Touch not my anointed. My prophet do know how. Michael try kwarianisi David. If we can hold there. One name Moses try kwaria. If we can hold there. This is a sacred institution that belongs to Christ. They kind of come because they Saul. Why are you persecuting me? You're not persecuting Father Eli or Father Samuel or Father anybody, Father Mbaka. No, we are talking to Christ whom we represent. Paul of Galatians 2:20. I am crucified with Christ. The life I live now is not but Christ Jesus living in me. And I'm hidden inside Christ. And Christ is hidden in God. Selected, chosen among many. Chosen to become servants. Servants Savorum Dei. Servants of the servants of God. Even our new Pope, because right now many are avoiding our priests. You must say our brother has brother what? Brother Ejike before brother Ejike. Brother Ejike. Brother Ejike ni ekuku block rosary. Unka pakarism nisi. Apa brother Ejike abu Father Ejike kita. Oga am na me brother Jesus. Most of these songs I sing now as a priest, God revealed that to me while I was in primary school. Primary school. First Peter 5 verse 6 say, humble yourselves therefore. In due time, God will exalt you.
nwere onye ka ibe onye ya nwere ihe o ji kara gị o. Ndị doctors na-atụzi ụjọ maka ha metụ nwaanyị ha na-achọ iji ime aka asị onye asị ndị dọkịta jizikwa na ike n'ọrụ unu Chukwu ga-agọzikwa unu. Ịchọ ịma ihe Chukwu kwu maka ndị dọkịta gaa gụọ Sirach chapter 38. Ọ sị akparịkwa na ndị dọkịta. Respect them, they are of God, and obey them, not just respect them, obey them. Doctors have a good position. So anybody insulting the doctors is insulting God directly. They are co-healers. Do you know what it takes for a doctor to be a medical doctor? Go and do anatomy. Touch cadaver. Go and study dermatology or hematology. Go and study oncology. You will first do general medicine before you specialize. If you send in they can areas. Go and do neurology. Go and do cardiology. Go and do ophthalmology. Do pediatry. Handle children and know what they are suffering from. Mado podiala anakoriaka. Ndị na-defend na na-defend ya na amụrụ mgbe abụmọnụ ga-eso ọkwa okporo ọpịara nne pịara ụmụ dịkwanụ careful. There are people you cannot insult and go free. Ịchọkwa ije ekpere ejekwere na arụ onwe gị onye nye nshi ịchọkwa isi ekpoche nshi lacha ma nshi ya good ike adọrọkwa gị nakwa ahụ maka onye nshi ga-alachakwa nshi ahụ onye Igbo ya ndị fada, Igbo ya ndị sister, Igbo ya ndị doctor, Igbo as I was saying on Sunday, Igbo mmadụ nọ na labor. I'm still critical. Whereby CS becomes the option. The doctors will invite me to come and pray. And I can't even look at the woman in labor condition. She can bite anybody. Which doctor will be having a relationship with such a person at that time? Then your yes will be here. The doctor I will speak for you because I'm a co-medical practitioner in my own little level. And I did medical ethics. And God just say, "O grande father na fight here. Optakwi kuchitere nde father. Nde father boy no. I'm talking about priesthood. I'm not talking about your father. I'm talking about priesthood. Amen. Do not be discouraged. Paul called off woman in 1 Corinthians chapter 15, verses 57 and 58. Also, thanks be to God who has given us victory in Christ Jesus. Therefore, brethren, be resolute, be steadfast. Always continue to abound in the works of the Lord, for your labors will never be in. Man sister, man the doctor. Ndị nne natara mkparị biko ọ ga-adịrị unu na mma. Chineke ga-agọzi unu. Ọ ga-atịgharị mkparị na mbota from one glory to another glory. Ma gị nwa bụ ajọ mmụọ na-achọ ịba n'ezi. Ụmụ Chukwu nna ọtọ. Ewenere m Chineke aka anyị emegide ajọ mmụọ. Ajọ mesịrị chọrọ ịba n'ezi ụmụ Chukwu. Anyị achọrọ ka ịbanyere ezi a.